ngwa weta ntutu kedu ya Adaobi weta nke a izuru ngwa wete Wow. Ogechi ka mma Ogechi ka mma Nkechi nyere m ka mma Ogechi ka mma Ozugbo wee ntị isi ọfụma Nkechi nyere m ọ dịkwa ka ịgbada isi mmiri ịma na ịgba anya mmiri ọ bịazịa pịtọ apịtọ nya ọbịa a na-etinye obere mmiri nwere na itinye mmiri rinne ọrịa a na-etinye obere ha na-ata ngwere mee ka ịkpọdo isi n'ala obere nke isi gbara okpokpo ọ na-enyekwa nsogbu ọ dịkwa egwu Nkechi nyere m ka mma ọ na-abụghị Adaobi Yes. ngwa ka m ji nwayọ kpọdo isi nke ndị isi ndị Igbo be anyị ịma mma ịmara ụmụazị na-akwụ ya bụ fọn na-enenewe si na ba ama akwụ iwe ba na-emewo adịchazịa ka ndị luchego 40 ọkwa ụmụazị dịcha 16 ndị na-ejikwa na sekọndịrị ọ dị egwu ị ga-enyezi m obere ka m wee Ihe dị obere. ngwa Nkechi nyere m ka mma Ogechi ka mma nye m Nyekwuo m omenụkọ na vidio ka mmekọ ya eme omenụkọ data apasị ma nọ ya nọ na ngwongwo ngwongwo